ndị be anyị bịakwanụ ka unu nụrụ akụkọ ka nwaanyị dị ime ka efi si wee tọpụ n'ụdọ ebe a na-akwa ozu wee sugbuo onye bụ nwaanyị na-akọwa na ife anụnwa merụ n'ọba nke dị na Anambra steeti wee na-akọwa na ọmarịcha anya bụ nwata nwaanyị dị ime 8 months na afọ ya bụkwanụ Precious na-anụkwa di n'oji ụmụ ịtọ na ime nke ọ dị kịta bụ ime nke ịnọ o wee buru ya wee jee ebe a na-akwa ozu n'ọba n'ọnya ka o ruziri ebe ahụ efi ndị mmadụ kpọ wee bịa akwamozu wee tọghapụ wee na-akọwa na efi anụnwa na ọtọpụgokwa bifo na nke abụrụkwa nke izizi ọ na-atọpụ n'ebe a na-akwanya bụ ozu n'obu ụzọ wee tọpụ ndị mmadụ wee nye aka wee chụgide nya bụ efi wee jide ya wee jekwa makwa ya ụdọ ọnya ka anọkọtazi mgbe akwamozu juru eju ndị mmadụ buziri ibu ebe efi ala m amahụ na ọṅụrụ mkpụrụ mmiri ya wee kpụta ya wee tọghapụkwa nke abụọ wee chụgharịwa ndị niile bịara akwamozu n'ọba Anambra steeti nke bụzi na onye ọbụla nọzi wee na-agba ọsọ ndị ya na Precious unu na-afụ ebe adịkwa n'ime ọmụmụ n'oso wee na-agba ọsọ wee dapụ n'ala ndị ọzọzi na-agba ọsọ ndụfa wee na-azọzi Precious ọkpa n'elu wee na-agba ọsọ nke bụzi na-azọgburu nwa Precious bụ n'afọ ma zọgbukwa Precious ebe a n'ọkwa ntu a ka ọmarịcha nwata nwaanyị unu na-afụ ebe a si wee nwụ n'ojele akwamozu unu mana m ewetebugoro unu ya bụ akụkọ dịka esi wee debie n'ihu akwụkwọ na-asị na-efi bụ ife tigburie mgbe ya bụ efi tọpụrụ ebe a na-agba ọsọ mana ka esi akọwazi kịta abụ n'ọkwa ndị mmadụ bụ ife zọrọ ya ọkpa n'elu dịka ọ dapụrụ n'ala ebe ọ na-agbakwa n'ọsọ ndị ya unu mana ọ dị ime na ọ naghọrọ ya na ndị adụghị ime n'ọkwa ntu a ka Precious si wee zuo onwe ya n'ojele akwamozu ndị mmadụ na-asị kedụzi ụdị efi akpụ wee bịa akwamozu nwa enyere ya mkpụrụ mmiri wee kpụrụ ya wee bịa ka ogene efi tọpụbugoro bifo ya jidekwa ya makwa ya nke abụọ o wee tọpụkwa nke abụọ na nya bụ efi na ọ gbalọkwa aka n'ọdụkwa ka onye nwụrụ anwụ abalị ya n'ime wee na-achụgharị ndị bịara akwamozu ọ bụrụkwa m kọrọ ife nnukwu ka nke ọrụ unu ya abịakwa ka unu gere ka ndị BBC si wee jee weta nya bụ akụkọ na nya bụ akụkọ ọ dịkwa egwu. Ị nụla na ehi eji eme akwamozu etibirila n'ụdọ chụsasịa ndị mmadụ ha wee zọgbuo nwaanyị dị ime. Ihe ịgba anya mmiri a mere na Ọba dị na Anambra steeti oge nwaanyị dị ime ọnwa 9 aha ya bụ Adaobi Precious gara akwamozu n'obodo Ogbenwe dị na Ọba Anambra steeti. Ehi ekedoro n'ụdọ fere isi kpakakpaka tibie n'ụdọ were wakpo ndị bịara akwamozu. Ndị nọ mgbe o mere kwuru na Adaobi soro ibe ya gbawa ọsọ mana ọ dara n'ala ha wee zọgbuo ya zọgbuo nwa o bu n'afọ. Adaobi mụrụ ụmụ 4 tinyere nke ọka bụ n'afọ. Enyi ya nwaanyị bụ Chinazọ Okoye ji obi gbawara agbawa kọrọ BBC Igbo ka mkpamkpa ahụ siri wee kpaa. Lady bụ nwanne m nwaanyị Adaobi Precious bụrụ na azụ ube m keta bube nna ya gbamgbam ọ bụ onye ụmụagụ n'ọba onye ọkpụ na-eti na-anụ ya. Nne mma bụkwa na m bịafịa ka ọ kwụsịcha n'ilu shọpụ m ọ dịka ọ na-edozi ụmụ ya nọ na meshin maka o bufa na meshin so dozicha afa so the next thing m nọzibu na ọ gaba beria na ọba ife a na-eme na Ọba Anambra steeti although probably that don't edozi ụmụ ya ọ kwadocha ama m no occasion ka ọ na-eje is either burial or traditional marriage so you understand. So ọ bụ na ọ ga-aberia na Ogbenwe Ọba Anambra so Ogbenwe ka a na-akpọ ebe a so asị na dị efi atọpụbugo the first time na the burial achụọ ya nwudo ya ekedokwu ya she understand. So oluze ka ndị mmadụ nukọtazi mba berie ekwobe ọfụma the efi wee tọpụkwa the second time so mmadụ niile gbabazie ọsọ mana efi azọrị okwu efiazi elu mmadụ niile gbabazie ọsọ ya nwa sorokwa na-azọkwa ndị ya so wee dazie tie afọ ya n'ala so tizie afọ n'ala nwa ya bezon na ime ya erugo ọmụmụ ime ya abago 9 months nwa kwuo n'ibezie emi ibu na ọ gbọcha ife niile orie ebe ahụ ozugbo ma ofe onugbu orie ofe nchesie n'ọnụ na-apụtasị so mgbe eji fụzi moto ya ebupụzie na main road ebe hospital odo ebupụzie na main road ruzie n'ebe hospital odo so ọ dịka ọ dịgo too late ya nwa adịgo nke otu a ka the ladies wee na ekwesịrị ka etinyere okwu ọnụ na Anambra steeti ekwesịrị ịda na-akpụsa efi na occasion binna ama na efi bụ anịmalụ ya bụ atọ ọgbapụ na o nwere ike ihit mmadụ gbuo mmadụ ma ọ merụọ mmadụ arụmike even if na o hit godoro mmadụ
ndị mmadụ adalili agba ọsọ na-azọ ndụ fa kwesịrị ịda na-akpụsi oke efi n'ebe a na-eme mmemme kama onye jebe akwamozu jiri ọgbụla efi. Otu ihe doro anya bụ na kwamgbe ka ehi dọbiri n'ụdọchi emerụkarị ndị mmadụ ahụ n'emume dị iche iche. Dịka Chinazọ na ndị ọzọ siri kwuo, n'ezie oge eruola mgbe ndị eze na ndị ọnụ na-eru n'okwu n'obodo dị iche iche ga-amachi ndị mmadụ ịkpụta ehi na ndụ bịa liwe ya na mmemme, kama onye ahụ ga-achịrị ụdọ ga-egosi na o nwere ebe o libere ehi. Ndị uwe ojii Anambra sara anyị ajụjụ sị na ha ka na-eme nchọpụta iji mata ihe niile gbasara akụkọ ọnwụ ya bụ nwaanyị.